Ifeji Malu Anyi bilu olu Umu guys anadoga onye ọbụla nọ na hustling. Ifeji Malu Igbo bizu afia Ifeji Malu Anyi bilu olu Umu guys anadoga onye ọbụla nọ na hustling. Umokolobia unu na-adọga kwa anyị nọ na hustling. Umigbo ụmụnne ma na-adọga kwa anyị nọ na hustling. Monday to Tuesday a na-adọga kwa anyị nọ na hustling. Wednesday Thursday bụ n'ụbọchị ọlụ anyị nọ na hustling. Friday Saturday a na-adọga kwa anyị nọ na hustling. Oluzie na Sunday nzute obelike anyị nọ na hustling. Onye Lucia nenu wolibenu Onye Lucia nenu wolibenu Onye Lucia no gelinu Mamadu neli ego ya Ndị ro ya na-alụ anya Mana ajụjụ anyị na-ajụnụ Unu chetelu mgbe ọ na-ata afụfụ Mmadụ na-eli ego ya Ndị ro ya na-alụ anya Mana ajụjụ anyị na-ajụ Unu chetelu mgbe ọ na-ata afụfụ Mili na mayo na-alụ ọlụnụ Anwụ na-acha yo na-alụ ọlụnụ Ajụjụ anyị na-ajụ Ifeji Malu Igbo bilu olu Ifeji Malu Anyi bizu afia Ifeji Malu Igbo bizu afia Ifeji Malu Anyi bilu olu Umu guys anadoga onye ọbụla nọ na hustling. Ifeji Malu Igbo bizu afia Ifeji Malu Anyi bilu olu Umu guys anadoga onye ọbụla nọ na hustling. Umokolobia unu na-adọga kwa anyị nọ na hustling. Umigbo ụmụnne ma na-adọga kwa anyị nọ na hustling. Monday to Tuesday a na-adọga kwa anyị nọ na hustling. Wednesday Thursday bụ n'ụbọchị ọlụ anyị nọ na hustling. Friday Saturday a na-adọga kwa anyị nọ na hustling. Oluzie na Sunday nzute obelike anyị nọ na hustling.
maka na alụ anụ na nwụnụ elienu na ndodonu ịgba mbọ keji mali Igbo. Ndị nna anyị na-afọ alụlọlụ, ndị ochie na-afọ alụlọlụ, ihe ka Igbo ji aga n'iru. Ka anyị gbaba mgbalụ bọọlụnụ, onye lụọnụ n'enu wolibenụ, alụọ na nwelie na ndụ. Unu na-ada ọgakwa, unu na-ada ọgakwa. Unu na-ada ọgakwa, anyị nọ na hustling. Ụmụ Igbo ụmụnne ma na-ada ọgakwa, anyị nọ na hustling. Monday to Tuesday a na-ada ọgakwa, anyị nọ na hustling. Wednesday Thursday bụ n'ụbọchị ọlụ, anyị nọ na hustling. Friday Saturday a na-ada ọgakwa, anyị nọ na hustling. Oluzie na Sunday nzute obelike, anyị nọ na hustling. Ụmụokolobịa unu na-ada ọgakwa, anyị nọ na hustling. Ụmụ Igbo ụmụnne ma na-ada ọgakwa, anyị nọ na hustling. Monday to Tuesday a na-ada ọgakwa, anyị nọ na hustling. Wednesday Thursday bụ n'ụbọchị ọlụ, anyị nọ na hustling. Friday Saturday a na-ada ọgakwa, anyị nọ na hustling. Oluzie na Sunday nzute obelike, anyị nọ na